Danjud bụ otu ụlọ ọrụ na-eti akụkọ bụ ndị bụ ọkaibe n'ihe gbasara teknụzụ nakwa ibu eguzobego atụmatụ nchepụta akpọrọ Electronic Collection System maka ị na-akwụ ụgwọ maka ibu na Anambra steeti bụ nchepụta bụ nke dabara n'atụmatụ dijital nke Gọvanọ Chukwuma Soludo nakwa ụlọ ọrụ Anambra State Internal Revenue Service IRS bụ ndị na-anakọtara gọọmenti ụtụ dịgasị iche iche. Joseph Egbeọcha kọrọ anyị akụkọ a n'ozuzu oke. Amụma agbapere n'izu dịka otu izuụka gara aga n'Ọka bụ nke ebumnuche ya bụ ịkwalite ọrụ ọkachasị ịhụ na enwere ụzọ kacha mma eji anata ego were gọọmenti Anambra steeti site n'aka ndị na-akwụ ụgbọala na-ebu nnukwu ibu. N'okwu ya na ya bụ mmemme ka onye ji ọkwa Chief Operating Officer nke ụlọ ọrụ akpọrọ Danjud Construction nakwa Technology Limited bụ Injinia Stanley Osadebe nọrọ kọwee mkpa ọ dị ịhụ na agbasoro usoro ọgbara ọhụụ n'ịnakọ ego site n'aka ụgbọala ahụ na-ebu ibu n'ihi na ọ na-enye aka ịhụ na ewepụrụ ihe nrụrụ aka dị iche iche ma hụ na usoro eji anata ego nye gọọmenti bụ nke ya oye. Ndị eji okwu ha agba izu na ya bụ ngalaba gụnyere onye ji ọkwa onye isi oche nke otu ahịa International Building Materials Market dị n'Ogidi bụ Chief Jude Nwankwọ toro ya bụ amụma n'ihi na ọ kọwara na ọ na-enye aka ịhụ na anaghị ana ndị mmadụ ego ugboro one ma one ma gwazie ndị ahụ na-anya ụgbọala eji ebu ibu ka ha makụọ ya bụ amụma ọbụna dịka otu onye na-anya ya bụ ụgbọala eji ebu ibu bụ Maazị Isa Azman nọrọ too ya bụ amụma n'ihi na ọ na-enyere ya aka isite n'ekwentị ya kwụọ ụgwọ mgbe o nwere ike ya site n'otu ahụ na-egbochi ihe nrụrụ aka dị iche iche. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.